uchi food kana akpọ ibe na gakwentị ibe na agwa o ibe na-enye egwu 3 good days ka na-enye ka ibe nwa ibe ndụ na-alụ ọrụ ji moto maybe everything nkọ na my farmland maybe elu ibe niile ibe nkọ n'ubi m ana m akpọkwa na phone ka m kpesa eli gị you're not taking my call maka sọsọ ụmụ nwere ego gakwentị 3 days ka na-enye gị now ịbịa compensate m Hollywood meli m emegwe mmegochi ibe ji akpọ m nwoyi ọka ịma na mara m mma ịma na mara m ọfụma o jukwese m and ọ bụrụ na ịkwụ m I will stop work nkwụchi ọrụ n'ọrụ ahụ a na-arụ na site ị ga-ahụ m very well ana m ekwu inene m anya anyị nere m nwekwu ige nwe nwe mejọ ya ọkalịcha igbuonu m nwụfuoro onwe m n'obodo igbuonu m n'onu ị ga-afụ egbu m onye ọgwụ ego mmemme ibe imagine ịka nọ bịa nwoke ọ bụ ka iche onye nwujuru emeka aka ya afọ bịara be chief udo ịnwụrụ dịka ụdị mmadụ ego nwụrụ naanị ibu obodo ọrụ anada na mmadụ nwụ ọ bụrụ mekọtara ife aka gị metụ m na-arụ nwere ọma bọs tie na your village bukọrọ everybody ma ndị nwere family ma ndị nwere family buhara police station onye nze mit ebe kọndishọn anataba nwa kwuru ya nwaziri eji kpọọ m ha chief udo akọ mmiri ọ gịnị dị na-emebi ife na site bịa iri bịa na-ekwuchi m ọnụ tọnde eluigwe gbagbuo gị di ya na-emebi ihe na your farmland so nonsense. Good afternoon. Who are you? Can you hear that? My compound. So I saw a notice at the gate and I'm looking for a nice apartment at your place to stay for the... You are a copper? Yes, I am. No, I'm in the copper. No. About 33,300 every month. You can't we are big leave my compound. Oh. Please don't talk to me like that. I'm a federal government property. Speak to me with respect. Federal government property? Yes. Thank God you have property. With your properties ever for some compound for. You guys are rude here. Federal government property. If you serve federal government. It's our Katana in a compound, serve who why. Go get all my money now. Oh, why not go with them open up? Hey, of course, now. Hello there, Marco. Wrap your hobby in the maybe my house now because I do urgent because. Oboro kembe kita biko baru baba. Okay, sir. An mechegi. No. Kesi ọbụkwa na mma. Ọ dị na mma ka ịkpọgodoro m mmanya na amara m ebe opuna m dị na nwere onye nọsọ ya chọrọ m opuna. Ka m kpọrọ mmanya. Kpọgodo m mmanya ọ ka nwa na ọkọ m na arụ. Ọ maka ka ị zakpọrọ m. Ka ihe ọzọ m meji maka ịkpọ na phone. Mụta pịa gwuchekwukwe m n'express. Maka ịkpọ mike zakpọrọ m udu akọ mmiri. Hai. Ihe bie m ego ka gịnị? Ka ihe ọzọ ihe emenwolu m. Na mmanya kpọrọ m biko na ọkọ m na arụ. Urike iwu ni reduce steez nwoke ibe gị. Iwu go my steez na ana. Na-eme kpọrọ m mmanya you like complain a lot. Na mmanya kpọrọ m. Ogbo ya tagbuo onye na awụ. Na ọkọ m na arụ. Mara me this kind of thing next time. Igbo m ọzọ nzakwa ikpọ m bastard. Na mmanya nwa. I'm on my way. Igbo m na phone ọzọ maze pike. Mụta pịa buche m na express. Nada gota nada aja. Come to help you, Olivia Pomaya. Hey! And is it go kake? Nwere. Onye eze m ndana nke ha.